Ndewo ụmụnne ụmụnna ndị enyi ikwu na ibe unu anọdụla ọ bụ mbụ Maazi Osita dị mma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu anọ n'oge ndị Igbo nke taa. Ndewo. Ama m na anyị niile na-ahụrụ ọfụma, sịkwara na enwere nsogbu agaghị igbochi anyị ikele Chineke, mana ihe ọma na ihe njọ mana ihe ọjọọ anyị ga-ekele Chineke. Otu na nsọpụrụ na ọja mmadụ esere Chineke kere eluigwe na nke bi n'eluigwe, na aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ihe anyị ga-ekwu n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ọkụkọ. Ọkụkọ ama ọcha dị mma. Ọkụkọ ama ọcha dị mma, ọ bụ ihe anyị ga-ekwu n'ụbọchị taa. Gịnị bụ ọkụkọ? Anyị niile n'ebe a, ma ndị na-ege m ntị, onweghị n'ime anyị na-amaghị ihe a na-akpọ ọkụkọ. Ọkụkọ bụ anụ ụlọ na-efe efe. Ọ bụrụ na ọ na-efe n'elu, o nwere nku, mana ọ na-eferikwe fetuo, mana ọ naghị efe ka nnụnụ ndị ọzọ bụ ndị ara ụra ndị bi n'elu. Ọkụkọ bụ anụ a na-egbu egbu ata ata. A na-azụ ụfọdụ ọkụkọ, ya bụrụ nke ndị bekee, tinye ha na-enye ha nri. Ụfọdụ na-eji aka akpara onwe ha nri. Mana ha nji etinye ọnụ na ihe a na-akpọ ọkụkọ bụ ụdị agwa ọkụkọ na-akpa. Ọkụkọ ama ọcha dị mma. Ọkụkọ ka ị na-ahụ, ị ga-atụtụrụ azịza, sachasịcha ụlọ, sachasịcha ebe niile, ọ na-enwu vaa, na-acha chake. Ọkụkọ ga-ahapụkwa ebe ruru unyi. Ị ga na-ele ọkụkọ si ebe ọ gara, ma ọ bụ ebe ruru unyi, hapụ ya. Ihe ọzọ ị ga-ahụ bịa ebe ahụ ịsachacha mechicha dị mma, mee gịnị? Nyụọ nsị akpala ebe ahụ dịka edinyere edinye. Ị naghị asị mana ebe ahụ o si, gịnị mere o ji ọnyụhụ nsị akpala ebe ọ wụrụ ebe a imechachara ya dị mma ka ọkụkọ bịa anyụọ nsị akpala. Nke a bụ ihe eji wee mara ọkụkọ. Ebe dị mma anaghị adị ya mma. Ọ bụkwa na ọ na-enye aka mezie, mana emezicha o metọọ, emezicha o mebie. Ọ bụ ihe eji mara ọkụkọ. Ihe kpatara m ji wee kwuwe maka ọkụkọ ama ọcha dị mma bụ maka ndị mmadụ dịka ọkụkọ ama ọcha dị mma. Anaghị m ekwu akpọ ọkụkọ dịka na ọ bụ ọkụkọ anyị na-ahụ anya na-agagharị, a na-egbu egbu ata. Ọ bụ mmadụ Chineke kere dịka mụ na gị, bụ ndị na-ọtụtụ n'ime ha bụ ọkụkọ ama ọcha dị mma. Ọkụkọ ama ọcha dị mma nwere ike ọ bụrụ nwunye gị. Ihe nke a pụtara na nwunye gị bụrụ ọkụkọ ama ọcha dị mma, ihe ọ pụtara bụ na o nweghị ihe ọbụla mmadụ na-eme ka o wee dị mma ọ na-enye aka, ọ naghị akwado. Kama ọ ga-akwado, kama ọ ga-enye aka, o mee gịnị? O mebisie ya. Ihe ọ ga na-enwe uche ya bụ imebisi ihe ọma a na-eme eme. O nweghị nke ọ ga-eme. Ọ ga-agba mbọ ka ihe ọma nke i mere eme ka ọ kwado, ka ọ nọrọ na-aga n'ihu. Ọ ga-achọ ụzọ ọ ga-esi mee ya, tinye ọgba aghara, mebie ya ebe ahụ, kụsaa ya. Ihe ọma ha abụrụ ihe lara n'iyi. O nwekwara ike ya bụrụ di mmadụ. Nwunye nwere ike ịgbacha mbọ ime ihe niile o nwere ike ime ka ihe niile dị mma. Eleghị anya nwoke ahụ enweghị ihe ọ na-arụ. Ọ nọ, nwunye ya rụcha, nwunye eweta, ha erie. Mana iji kwado mgbalị nwaanyị ahụ na-agbalị iji wee mee ka nwaanyị, iji wee kwado nwaanyị ahụ, si ya na ihe ị na-eme dị mma, mgbalị gị dị mma. Onwe ihe nwaanyị ahụ mere, ime gịnị? Inyere ya aka, na-akwado ya, mezie ya, tinyekwuo ya ebe ọ ga-adị mma. Mba, nwoke ha agaghị eme ya. Kama ihe ọ ga na-achọ bụ iji mebie ọrụ aka maọbụ ntaramahụhụ maọbụ mgbalị nwaanyị ahụ nwere. Gịnịkwanụ ga-eme ọ ga-eji na-eme ihe dị otu a? Ọ gaghị enwe ihe ọ ga-asị na ọ ga-achọ ofu ihe na-akọ, ihe na-enweghị isi ka ọ ga na-eji emebisi ọrụ aka nwaanyị a maọbụ ntaramahụhụ ya maọbụ mgbalị ya. Ọ ga na-akọta ya. Nwaanyị na-eme ka ọ dị mma, ya nwa na-eme ka aka elekere nwaanyị na-aga n'ihu, ọ na-adọchie ya azụ. Ọtụtụ nwoke bụ ọkụkọ ama ọcha dị mma. Nwoke ọbụla na-anaghị ihe ọma na-asọ nsọ, ihe ọma na-asọ afọ, onye ahụ bụ ọkụkọ ama ọcha dị mma. Nwoke ọbụla na-akwado nwunye mgbe nwunye na-eme ezigbo ihe, nwunye na-enwe mgbalị, nwunye na-agba mbọ, nwunye na-eme ihe ga-ebute ọganihu ma ọdịnihu, ihe ga-ebute ịga n'ihu
nwoke ọbụla na-anaghị akwado nwunye bụ ọkụkọ ama ọcha dị mma. Nwoke ọbụla nwunye na-eme ya gbachaa mbọ nwoke abịa vọsịsa ya dịka ọkụkọ ọ bụ, nwoke ahụ bụ ọkụkọ ama ọcha dị mma. Ọ bụ ihe nwoke ahụ. Ịbịa na ebe a na-arụ ọrụ, ọkụkọ ama ọcha dị mma juru ebe ahụ. Ị ga-ahụ ndị gbacha mbọ elu gbaa na gị na ha na kama ha ga-asị nna m maọbụ nne m ị na-agbalị, ha agaghị ekwu ya maka n'ime mee ndị na-arụ ọrụ asị itoruru ibuli elu, ha bịa imecha ya pụọ. Ya bụ nke eji ekwe maọbụ igwe bekee eji ezipụ ozi nke a na-akpọ kọmputa, anya ka iji arụcha ha chọọ ụzọ ha ga-esi banye ebe ahụ i mere ihe mebisie ma ọ tisaa ya. Ebịa ebidokwe n'isi ntaramahụhụ niile ogbe ga-awụ iri ohu awa, ịbịakwa ị ga-amalite n'isi. Ha nọrọ ebe ha nọ ha na-amụ. Obi ụtọ ha nwụ na ha nyere gị ntaramahụhụ ahụ, ha etinyere gị ọgba aghara n'isi. O nweghị ihe a na-eme iji kwado gị, kama a ga-akwado gị a na-emebisi ịgba mbọ gị, na-emebisi ntaramahụhụ gị, na-emebisi mgbalị gị niile. Ndị na-akpọ ụdị agwa bụ gịnị? Ọkụkọ ama ọcha dị mma, bụ ndị gị na ha na-arụkọ ọrụ n'ụlọ ọrụ. Ịbịakwa n'ebe a na-azụ ahịa, enwekwara ọkụkọ ama ọcha dị mma. Ọkụkọ ama ọcha dị mma bụ ndị ha afụ gị na ị na-eme ọfụma n'ahịa ị na-azụ, ọ na-enweghị iwe n'obi. Ọ bụkwa na ọwa ị nọrọ ma onwe na ha eme ọfụma, ha enyere gị aka, ha agaghị enyere gị aka. Ọ bụkwa ọwụ na enwere m aga m enye gị, na nweghị nke dị m, ha ejikwa o juru ha akpa juo ma n'ụlọ, agaghị enye gị. Mbọ ị na-agbakwana ka ihe dị mma, ha abịa ihe ka ha ga-eme, ha abịa nara gị ego, gbaa gị mbibi ego. Ha nara gị ego, ha sị na ha ga-akwụ gị ya, ka eji mee gịnị? Ka e wee budata gị, ka isi ebe ahụ ihu ahụ ị na-aga gbatuo. Ọ bụ na mgbe ọbụla ị megidere si n'elu ọjị bịa daa gbee, enwetara ihe ha na-achọ, obi adị ha mma. Mgbe ahụ ihe isi ike abịakwasị onye ahụ n'elu isi. Ọkụkọ ama ọcha dị mma nọrọ ebe ọ nọ na-amụrị, na-achị, na-enwere obi aṅụrị, maka na ihe niile bụ atụmatụ ya niile abịa na mmezu. Ọka ama ọcha dị mma na-enyere mmadụ aka, kama ọ ga-enye aka ị na-eme eme ọ na-etisa, ị na-eme eme ọ na-afụsasị, dịka ọkụkọ ọcha dị mma kpọrọ ya ọ bụ. Ọkụkọ ama ọcha dị mma abụghị enyi mmadụ. Ọ bụrụ enyi gị, atụkwana anya na ọ ga-enyere gị aka ma ị nọ na nsogbu. Atụkwana anya na ọ ga-enyere gị aka mgbe o nwere ihe ị na-eme, ọ gaghị eme. Ihe juru ya n'ọnụ bụ enweghị m, ọ bụ na m nwere m gara emere gị. O nwekwe ọ gaghị emere gị. Ọtụ mgbe ọ na-enwekwe mana ọ gaghị eme. Hapụkwana gị ka ị gbaa mbọ dịka ị si agba na ọtụtụ mgbalị gị niile, ọ gaghị ekwe. Ihe ọ na-emewu ọtụtụ ihe abalị, itisa, ịkụsa na ịvọsa ihe ọma niile nke ị na-eme na mbọ niile nke ị na-agba ka ọ dịrị gị mma. Ọkụkọ ama ọcha dị mma ka onye ahụ na-eme ihe ahụ bụ. Ị bịakwa n'ụlọ ụka, ha nọkwa ya. Onye ọbụla nọ n'ime ụlọ ụka, ị gaghị eso ibe gị hichaa oche ụlọ ụka, ị gaghị eso ibe gị zachaa ala ụlọ ụka, ị gaghị eso ibe gị hichaa ebe nchụaja. O nweghị ihe ị na-eme, ị naghị agba mmiri, ị naghị abịa mezie ụlọ ụka ebe ọ kwesịrị ịdị, nke ọ ga-abụ ndị bịara okpukpere hụ ya ọ na-adị ha mma. Onwe ndị na-emekwana ya eme, ị gaghị anwenye aka n'akpa wepụta ego si ngwa ana m enye ndị ha ka unu were zụrụ mmiri ọṅụṅụ ṅụọ, unu were zụrụ ahụekere taa, unu zụrụ achịcha bekee taa, unu zụrụ mmanya ṅụọ, iji kwado unu na ihe unu na-eme n'ụlọ ụka na ọ dị mma. Ọ gaghị eme ya. Ego jukwa ya akpa, ọ gaghị eme ya. Kama ọ ga-eme ihe ọnọbụ, ọ ga na-ekwu ndị ya mgbe ọbụla ihe a na-arụ ebe ịsacha ụlọ chọọchị, o kwedịrị mgbe ọbụla ị bịara ebe ị ga-ahụ o kwedịrị ihe a na-arụ, ha agakwadịghị agba mbọ ibe ha na-agba. Ọ gwụna ya. Ha buru ahụekere nke mkpụrụ maọbụ nke mgbachasị, ha bịa ha eburu ya ebe ha emechachiri ụdị mma, ha bịa ha atacha ha wụsa ebe ahụ. Kedu nke gbasara ha? Ọ bụ ha nwa na-arụ, ọ bụ ha na-asacha. Ha wụsa, onye na-eme ya eme gịnị? Mee ya. Ka ọ bụ gbawara isi anaghị apụta iji wee kwado ndị na-emechasị ihe ndị a. Ọ bụ ọkụkọ oke ka ndị ọ bụ ọkụkọ ama ọcha dị mma ka ndị dị otu a bụ. Onwe ebe ha na-anọghị, ha nọ n'ụlọ ụka, ha nọ n'ebe a na-azụ ahịa, ha nọ n'ebe a na-alụ ọrụ, ha nọkwa n'ime ezinụlọ di na nwunye bi. Nwatakịrị nọ n'ezinụlọ, nne na nna ya na-agba mbọ iji hụ ka ọ dịrị ya mma, kama na ọ ga-enye aka ka mbọ nne na nna ya na-agba ka ọ bụrụ ihe pụtara ụgwọ
kama ọ ga-agba mbọ ka ihe ahụhụ nne na nna ya na-ata ka ọ bụrụ ihe ga-apụta ihe nwee ihe asị ihe a bụ ihe ahụhụ niile ahụ nne na nna ha tara nekwa ihe ọ pụtara. Kama ọ ga-agba mbọ mee ihe dị otu ahụ, ọ na-eme ntisa, ebute ego bunye ya, nwatakịrị eme gịnị, were ego akwụ ụgwọ akwụkwọ, nwatakịrị erie ya, were ya ndị enyi ya. Ọ bụ nke na-achọ ụmụ agbọghọbịa, ọ chụrụ ụmụ agbọghọbịa, nke na-eso ụmụ nwoke soro ụmụ nwoke were ego ahụ na-enye ha. Ọ gaghị eji ihe ahụhụ niile ahụ nne na nna ya tara were ego nye ya. Ọ gaghị eji eme ihe asị ya were ego ahụ mee were fusie ya. Ahụ niile ha tara bụ ihe laa n'iyi. Nwatakịrị na-eme ihe ahụ bụ ọkụkọ ama ọcha dị mma. Ha nọkwa onwe ebe ha na-anọghị. Ụmụaka na-amụ ọrụ n'aka nna ha ukwu, ọtụ n'ime ha bụ ọkụkọ ama ọcha dị mma. Akụzie elu kụzie ala okom isi kpọchicha. Ihe ọbụla ị gwara ha taa dịkwa njikere ịgwa ha, nwanne echi dịkwa njikere ịgwa ha, nke na-eso dịkwa njikere ịgwa ha, agaghị amụta ya. Otu a ka ha ga-anọ. Onwe onye dinyere ha ọrụ ahụ, onye ha ga na-eweta ego na-abịa atụfu n'elu isi ha ga-anọ ebe a nọcha, onwe ihe ọbụla ha ga-amụta. O nwere onye nke nọ n'ime ha chọrọ ịmụ ọrụ, wepụtara obi ịmụ, ha ga-anọ na-agbaghara ya ọkpa. Ọnwa ebe ọ ga-esi amụta, ha na-eme ka etigharịa ya anya ka ọ ghara ịmụta. Ha nwa achọghị ịmụta, onye ahụ agaghịkwa na-amụta. Ọkụkọ ọma ọcha adị mma ka ndị ụmụaka dị otu ahụ bụ. Onwe ebe a na-enweghị ha, a nwere ha mana ndị na-arụ ọrụ ubi. Iru abịa na ndị nke na-arụ ọrụ ubi, otu a na-asị ngwa ka mụ na gị anyị gbara onwe ọrụ dịka ndị obodo m na-akpa ya. Ị bịara m ọrụ ihe dị ụbọchị dị otu a, ma a bịara gị, enwere ike adị mmadụ 10 ma ọ bụ karịa ma ọ bụ benata na-eme agba onwe ọrụ a. Oru mgbe a ga-agachara onye nke ahụ, ndị ọzọ aza na igwe bịa gara. Oru mgbe ya ma ga-aga gara, ọ chọọ ihe ọ ga-ekwu, ya ma ga-etinye ọgbaghara. Mgbe a na-eme obido gbagba, onye ga-etinye ọgbaghara. Ihe niile ahụ atụmatụ niile ahụ atụrụ esi na-arụ ọrụ ahụ abụrụ ihe emere ntisa. Ọ bụ gịnị? N'ihi ọkụkọ ama ọcha dị mma nọ n'etiti ha. N'ikpeazụ, onwezi ka esi eme ihe, ụfọdụ ndị agaghị abịara ha ọrụ ahụ. Ị gaghị na-ame ọrụ mmadụ rụchara arụcha, ọrụ ịtara ahụ rụcha, esi ka ị ga-agbasa ya n'ihi na onye ahụ abịara ọrụ ahụ esokweghị na-arụ nke ndị ọzọ. Ọ gaghị na-ekwe omume, obi agaghị ekwe gị mee ya. Ndị dị otu a na-ebute ọgbaghara na ntisa n'ebe e nwere ihe atụmatụ dị mma. Ha niile bụ ndị gịnị? Ọkụkọ ama ọcha dị mma. Ịbụrụ ọkụkọ ama ọcha dị mma, chegharịa, pụta, bụrụ ezigbo mmadụ, soro onye aka na ihe a na-eme dị mma. Ọ ga-adịrị gị mma ụtụtụ, ọ ga-adịrị gị mma n'ehihie, dịrị gị mma n'abalị. Otu a ka ọ ha m nọ n'ụbọchị taa. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma n'Akwụ. Ihe ọma niile anyị na-achọ n'ụwa ka anyị nweta, Chineke nyere anyị aka. Mana ihe ọbụla mere nwanne anyị ihe ọma, ka anyị kelee Chineke, ka anyị soro ya ṅụrịa, ka nke anyị ruo anyị n'aka. N'aha Jizọs bụ onye nwe anyị. Amen.